anyị ekele na gị His Excellency the Executive Governor of Anambra State. Ọrụ atụ egwu 1 ọrụ atụ egwu anyị ekele na gị ọrụ atụ egwu anyị abalị ka ozi na-atụ egwu ndị ọbụla win reward ha nye ha 5 million 5 million ọ bụ akpa gị ka ọ bụ ego gọọmenti esi ndị mmadụ win reward ha ga-arụrụ ha health center ewin reward ya ga-arụ edoziere ha school ewin reward ya kwụ iro dị amụ ihe etere ya nọ 5 million 5 million na mmadụ ọbụla ya eke ya hey gọvanọ anyị nke ị na-eme agwa ka ọ bụ gị oge Peter Obi chọrọ ịzọ second tenure ihe o ji eme campaign bụ moto ogoro the whole school the whole government school dị na Anambra State secondary school niile moto ogoro ha n'iru ọrụ ka o ji eme campaign ọ pụta were moto ahụ na-agba n'iru ọrụ moto ahụ edoduo second tenure ya o tezuru eto na local gọọmenti ọbụla ruo health center rụgharị ụlọ akwụkwọ nke gị o mee ofe ihe rụrụ lụka atọ ọdịmegwu Ojukwu dị n'Uli kampụs dị n'Uli o mebeghị ikposi ofu aja ebe ahụ o meogbu nke ịlụzi ofu ọnwa chi ya nda1 ị na-azụ ọrụ atụ egwu ọ bụ nke ụdị ọrụ atụ egwu ebu ma ọ mee ihe ị na-eme kedu ya sị iji ezi ọnụ ime na Anambra ihe lokal gọọmenti ofu ihe ya wepụta dị proud na-akpọgọ ọrụ atụ egwu na-aza bikonu ya na akwa bụ ndị mmadụ biko ka anyị ghara ịtụfu vootu anyị tiwere vootu anyị tụere anyị na-arụ anyị ọrụ ihe 5 million ihe 5 million gwa anyị ego federation akaụntụ anyị ego ọnụọbụ ego a na-enweta lokal gọọmenti ego one ka ọ bụ dị na ya 5 million ọbịa personal money nsogbu adị agbacha ọsọ agụọ maazị ihe mma bụ na Chukwu anyị ekwe ka iwinuo second tenure ị na-ekwu ka ọsọ ome ihe imere Chukwu bi n'ikwe anyị ekwe ka iwinuo ya ndị m nọkwa na n'obodo a anyị ekwe ka iwinuo ya Chukwu ekwela ka iwinuo n'aha Jizọs amen. Ụmụnna unu ekwu gịnị?